Igbo ndị ọma njem ọ na-ekene m n'obiko o wee bido mfekịta ọtọkata abụ na onweghị Ogechi daba fụfọdụrụ aka ndị mmadụ biko Ogechi atala nsị ma onye kwesịrị ike igwe okwu ma onye na-ekwesịghị ike igwe okwu abịara Facebook just jaha ọnụ waa na-ekwu this man sef amadị m ọkwụrụ ọ pastọ ka ọ dibịa ka ọ bụ ịmakwa na ọwụwa kịta arụ ara heaven abụlọ bakia Hellfire reject eluigwe reject gị mana nke gị ekpobe ị na-eprezent oge na alụsị tinye ị na-atụ ya alụsị Chineke na mekweri gị ebere Chukwu meri gị ebere ọ da-arịọ gị njọ afịa nna na ọ bụrụ like na njọ afịa ka esi na ọ na-arịọ gị na ọ da-arịọ gị njọ afịa ọjọọ osisi unu chegherie from ihe ọjọọ unu na-eme chegherie from ihe nonsense unu na-emegheri na online biko watchanụ vidio anọ oge njaka call all your men and the people you depend and you believe on. Oge njaka the war has begun. You have been summoned for what you request for. Sickness that will bring you down. Any man that sleep with you. Sickness, accident, in no distant time. No one can redeem you from this. Oge njaka said warlocks of the Moses, crossers of the hills, pale mountains of request, tabernacle summon of the altar. Oge njaka, you have requests. Your request for destruction has been granted. For whoever that comes, whoever that shall be interferer, he has already passed through the message. Calamity, affliction, sickness, accident brings you down to the book. For you have requests. No one can stand on this word. Oge njaka, any interferer follows for the consequence. For you have requests, and so shall the ponds be upon you. Calamity, sickness, accident,